enwelu m enyi nwoke bụ bank manager. This guy love m so much. Mana m amarọ ka m si feel about him. Agwakwara m ya ọ sị a na m achọrọ yọgide m biko m wee kwelụ. Ọ sị m nne fa na-abọ na-akwụ. Mana ọ bụrụ na ya jee ife ya na o nwee one guy na-alụ clerk na the bank ghọtara na kwa clerk ka a na-akpọ ya. Na this boy bụ ife niile ya chọ na nwoke. Mana the boy adịghị n'anya na side ya. Ịghọtago na the guy adịghị n'anya na side ya. Mana oge ọbụla ya jere ijefu bank manager ya ekene ya. So anọgide ya chọkata ife a ga-eme ya wee sị ka ya bido kọmputa school. Ịghọtara na o nwee kpele alụ sị ya na ebe o nwere enyi nwoke bụ bank manager ka o tinyelu ya loan ka ya bili di loan wee mepee kọmputa school. Ịghọtara na ọ ga-akali ya mmadụ na ị na-akwụgharị ebe ọ chọrọ ime business. Ya wee sị yes na a good idea. Ya wee jekwube enyi ya nwoke bụ bank manager wee gwasị anya ọ sị yes na a good idea. Solie chọta shop wee nye ya ego ya wee go 20 pieces of computer wee mepee kọmputa school. So ka a mepesi kọmputa school ịgbagolu ya wee bịa one day wee fụda clerk. Ọ bụrụ that na manager ha nọrọ ya nọrọ na-eche manager wee jụbịa ya ma o mee kọmputa sị yes na ya mee kọmputa ọfụma. Ya wee sị ya na ego a na-akwụ ya ọ na-ezuru ọ sị na ife a na-akwụfe enwere isi. Ya wee sị ya na ọ bụrụ na ọ ga-ekwe ya bịa ka ọ na-akụzikwe kọmputa na school ya as part time. Wee na-alụkwa ife ọ na-alụ na bank. Ọ sị m this guy dọsịa happy na-ekene wee kenesie nye o wee bịa wee kụzibezie na school ya. Ịgbago na ọ na-akụzi ya na-agba eli ọkụ na-egosi ya na ya lọvụrụ. Ịgbagolu ọ na-afụkwa mana ọ gbara nkịtị duto na ọ ma na ya nwere enyi nwoke. So ihe a na-aga oluo one day ya jụbịa sị ya ma o nwere enyi nwaanyị. Ọ sị yes na ya nwere enyi nwaanyị mana ịgbagolu ọ just enyi nwaanyị na fa adịrọ serious. O wee luo one day ya wee mee ya invite na bie. Olu nnọọ ụbọchị afọ ya esi ezigbo nri gote wine ịgbagolu kwadolie nọ very well. Asị m nne this guy wee bịa. Duto na ya fọrọ ya n'anya. Ya gbara mgbe ya ji wee rigolo this guy. Ịgbagolu from ịṅụ wine igwu egwu ime nna ime ibi fana abụọ wee bido wee sebe ibọngị. Ọ sị m na ya ga-agwa anyị nke bụ eziokwu. Fana abụọ wee bido wee sebe ibọngị mana bank manager ama akwa ahụ. Fa na-ese ya adụ happy ịgbagolu mana ya tọrọ the guy. Ya ji ihe dịka 7 years wee tụ ya mana bank manager tọrọ nyanwa mana ọ the guy ga love. Ọ sị m nde na ife ọbụla ị na-eme n'ụwa na enwe ụbọchị uko njọ gị ga-eju. Uko njọ a wee ju na o wee one weekend na bank manager sịkwa na ya ga na jefu ndị befa ya wee mee the guy invite the guy wee bịa fana abụọ wee na-enwe good time. And then the bank manager ji key ebe ya bi ịgbagolu na enyi ya nwoke. Na etu ka fa si nalụ na-esi ibọngị bank manager mepela ọnụ ụzọ bata fụfa na abụ. Ọ sị m nne n'ike gwụrụ ya. N'okwu odokwu ọtọ na ọpụ ọba moti ejewalụ. Ya wee sị the guy ngwa ya naba the guy wee naba. Ọ sị m this guy ije ọlụ ụjọ na-atụ ya. Ya nwa ijefu bank manager ụjọ na-atụ ya. Ọ sị m after 1 week bank manager wee bịa wee tii moto wee paa kọmputa niile enụnwa ogonyedi ya. Ọ sị m nne na this guy ekwesịrị ịpa this kọmputa because na loan ka ya bie. Ya na nọ ya nwanye eli aka bili loan. Kama na ịgbagolu na Naija nwere iwu. Ya jekwa ndị polisi jụọ anyị ife na-esenụ ya ekwuo. Ịgbagolu ụmụ nwoke men support men. It's not like women ọ bụrụ na ụmụ nwaanyị na o nwere onye ya gwara si na ife ya melọdọ mma. Nye nwere choice o sizie the thing for 3 weeks. O wee kpọọ that guy wee sị ya so na ụjọ atụrụ ya o jerigolo enyi ya nwaanyị. The guy wee sị ya na ọnyanwa bịakwuterie ịghọtago na ọnyanwa bịakwuterie na adụ sorry na ihe a bụ disrespect. Ịmagolu yọbịa yọgide yọsị anya sị m nne nke afọ wee gaa nyeche ife a ga-eme n'amụrọ na unu n'anya na unu ga-afụ na ọ na-emegidezie maka na loan ka a bielu na-akwụ ụgwọ obele na o nwere right ibulu those kọmputa because of ife a mere. Ịghọtara na mana ịmagolu ka agbara ife a ga-eme o wee luo one day ya wee jekwubie wee luo wee daa n'ala wee yọbịa wee ṅụbali ya iyi si anọ sọsọ once ka fasili ibọngị o
n'ọsọsọ once ṅụọ n'elu ṅụọ n'ala, mana ife a bụ ife ya na the guy plan, maka na the guy gwakwuru ya si ya n'ọsọsọ once and na o nwere ka fasi fafuru onwefe etu fasi kwesị ife onwefe within the period ọ travel ịghọta na ya wee yọbịa bikọsi na ya bụ nwa ogbenye kedu ife a ga-eme na ya ma nụsanwu ya ọgụ due to position ya, ya wee yọbịa yọlịa gbogo yọlịa gbede yọkatịa o wee kwelu wee gbaghalị ya wee bunyekwu ya the whole kọmputa maybe na ndị mmadụ agwabaghị ya okwu na onwekwe right na ya gbakwala ya nkịtị ịmagolu duto na ọnwa ogbenye na ọ ga-anọgide kịta ofebe somebody ghọtalụ the law ntị mgbe afọ osegbu okwu o wee bukwelu kọmputa ya niile wee bunye ya wee bidokwe ọ sị ya trizikwana ife ahụ again ọ sị m fana abụ bido kwuwakwa ọ gbaghalị ya nọ pure fana abụ bido kwuwakwa ọ sị m nne mana ife a ji wee wetara anyị destin na mbụ na Number 1, ya lọvụrụ that guy bụ bank manager ịgwa anyị eziokwu, ya lọvụrụ ya. Ya just nọ n'ahịa for benefit. Na onye ya lọvụ bụ the other guy, ịghọta na ọ bụgodu na the guy sị na ọma nne ya, ya man still settle with a bank manager. And ya afụgo ife o melie na ọ bụrụ maka ife o melie na that na ọ bụrụ ya continue na onwe oge ọ ga-elu ọsị na ọ ga-anị anya jụ na o nwere ike imesie ka ihu na ya mọrọ ife a ga-eme etu ya si agwa this guy na ya achọzi ka o jebele onwe na o kwesịrị ibulu kọmputa ya mana o buru kọmputa ya n'iji wee megide na ife a chọrọ ịma na-agwụ kọmputa ya nụnwa o buru o kwesịrị ibulie ọ na o megiderie ọ na ọ dụrụ enough ya wee sị na ya achọzi denụ na ihe ọzọ ya chọọ bụ kedu ihe ọ dị unu ka ọnya mee ka ya wee sị ya na ya achọzi ọnya ji egwu ya na ya achọzi ka ọnya dibie until ya kwụsị ụgwọ loan ya ji mana etu o si wee gbatakwụlụ na mgbe o ji buru dis kọmputa na ọ na-efeel entitled apịghị ya tago ya mọrọ ife a ga-eme na ya tọrọ atọ na-eziokwu na ya kwelie mana ya lọvụzi ya ọ dụrọ ngụ mmadụ ịlọvụ katafọlụ out of love. Anyway, that guy imele ihe anwa bụ bank manager o nwere right as long as na afa gị dị na loan and ị na-akwụ ụgwọ gị every month o nwere right o melie na nkali duto na ọma na ọ kara ego akweghị ya tago mana gị nwa ga-abụ ijekwelu bank manager jee na ya loan wee bịakwa wee yiba nwoke ọzọ ịṅụrụ abụ ịtala akwụkwọ ka eze gị do kedu ife ị na-ejidetara ụmụ nwoke na-abụla kọfị isi ọnụ eziokwu dat na ị ga-ebute nwa ego afọ anywhere nwere ike ma gị enwekwere ritalatara ị ga-eji wee bie ego afọ ọ bụgodo na ị ga-ebute anywhere kedu ife ị na-edisivulu nwoke mmadụ wit na ịlọvụrụ ya wanyị na ịlọvụrụ ya ọ dị very bad ọ dị very bad that's why mejiri eme ka m ga-esi justify ihe o mee gị ihe imere ajọka ọ bụrụ na ịlọvụrụ mmadụ alọvụ na anything about that person ịmasị bụ na ịlọvụrụ onye mana ịlọvụrụ ego that is very bad afọ ịghọtago ọ bụrụ na o nwee ife o mee gị na ịmaka be anyị si wee dụ nwaanyị ada ekpegbu n'ụdị ha afụbe m ebe nwaanyị akpegburu n'ụdị ha olesi nwere mmadụ so na ọ bụrụ na ijụọ m nsị gị ọ bụrụ na ịlọvụrụ this guy kwụsịa this loan because o nwere ike ọ bụrụ na o tiri gị aka kosin ya gị bife wee nye gị this loan ka ị wee kwụgharịbazịa agwago m unu si unu na-anụnụ nwoke kafu unu n'anya karịa nwoke unu kafu n'anya mana unu ada anụ ife unu ada anụ ife this bank manager fụrụ gị na nwoke ọzọ gbaghalụ gị o gosi na ọ fụ gị n'anya ọ bụrụ nwoke niile ga-agbaghalụ gị that thing nwoke ga-agba ofu sọsọ ọnụ ka nwoke ọzọ ga-esusu gị ibe erie mkpụrụ amụ ya ka ọ fụrụ gị na nwoke ọzọ dishon unu siri ibọn gị gbaghalụ gị i wee na-asị na ịlọvụrụ ya na ịlọvụ nwatakịrị ji 7 years wee tọ ọ dịghị ka nwatakịrị afọ ọ ga-anụ gị iburu onwe gị jee tụọ nwatakịrị si na-afọ ọsụnye onwe gị mgbe ọ hapụrụ nkịta ibute ya n'iru akwụkwọ si na omegbuo gị yes bikos na ị na-atụ ya onwe bọsọ ọ ga-enweta onwe ya kpata ụdị ego ọ chọrọ ị nwere ike ịnọrọ n'ala igie yes ịnọrọ na ụdị ndị ọ chọrọ nwaanyị na-ebu nwoke ụzọ aka nka mgbe ụfọdụ ọ bụrụ onye lọvụ gị etu nke isi na ị chọrọ anyway I will not force you is your heart ịghọta na mana ihe m na-ekwukwe na-erepit bụ na nne ọka mma na ịnụrụ nwoke ka fọ gị n'anya karịa nwoke ịka wee fụ n'anya ọ gwụsị ife nwere ike ịgwa gị mana ọ bụrụ na ị lọvụrụ ya anụkwana ya maka na ihe anyị mere kịta ka ị ka ga-eme echi gbawasịa nwoke mmadụ obi papa ịghọtago akọzi akụkọ nwaanyị ọ na-ekwusi ife juru ọnụ ịma mma na ụmụ nwaanyị asa kọs all this nonsense na anyị ife ị na-akọgheri
na anya ife ị na-akọgheri tụfịakwa gị ụmụele gị abịala I'm sorry but still tụfịakwa gị ị ga-eme mistake ị ga-regret sọsọ ya bụ ofu ihe m nwere ike ịgwa gị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ